Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Gwa ndị ahụ na-asọ ngọngọ ume, ụjọ atụla unu, jisienụ obi ike. Lee, Chineke unu ka ọ na-abịa ịbọtara unu ọbọ. O ji ịkwụ ụgwọ nke o jiri bụrụ Chineke na-abịa ịzọpụta unu. Mgbe ahụ ka a ga-emeghe anya ndị kpuru ìsì, bịakwa kpọghee ntị ndị ntị chiri. Ndị ngwọrọ ga-awụlite elu ka ele, ire ndị ogbi ewee tie mkpu ọṅụ. Mmiri iyi ga-asọpụta n'ọzara, abịakwa nwee osimiri ga-asọpụta n'ala kpọrọ nkụ. Uzuzu na-ahụ ọkụ ga-aghọ ọdọ mmiri, ala ahụ kpọrọ nkụ ewee ghọọ isi iyi. Okwu nke ose bụrụ ụwa. Mkpụrụ obi m too Onyenwe anyị. Ọ bụ Onyenwe anyị na-edebe nkwa o kwere ruo mgbe ebighị ebi. Ọ na-ekpe ikpe ziri ezi nye ndị a na-emegbu emegbu. Ọ na-enye ndị agụụ na-agụ nri. Onyenwe anyị na-eme ka ndị eji eji nwere onwe ha. Too Onyenwe anyị. Onyenwe anyị na-eme ka ndị ìsì hụwa ụzọ. Onyenwe anyị na-eme ka ndị hụrụ ehuru guzoro eguzoro. Onyenwe anyị hụrụ ndị ezi omume n'anya. Onyenwe anyị na-echekwaba ndị ọbịa. Obi m too Onyenwe anyị. Onyenwe anyị na-ekulite nwa mgbei na nwaanyị isi mkpe, ma ọ na-eme ka ihe ghara ịgara ndị ajọ omume nke ọma. Onyenwe anyị ga-achịgide ruo mgbe ebighị ebi. Zayọn, Chineke gị ga-esi na ndụdụga ndụ chiruo na ndụdụga ndụ. Mkpụrụ obi m too Onyenwe anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi James dị nsọ dere: ụmụnna m, ebe anyị niile bụ ndị kwere na Onyenwe anyị Jesu Kristi, onye dị ebube, ka anyị hapụ ile mmadụ anya n'ihu, si otu a na-akpa oke. Dịka ihe ịma atụ, ọ bụrụ na onye ọgaranya yi uwe mara mma, yikwa mgbanaka eji ọlaedo mee na mkpịsị aka ya, abata n'ụlọ nzukọ unu, ọ bụrụkwa na nwa ogbenye abata nke yi uwe na-adịghị ọcha, ọ bụrụ na unu ele onye ọgaranya ahụ anya sị ya, bịa nọdụ n'otu oche edobere iche n'ihu gị, ma unu si onye ogbenye ahụ, di anyị, ị nwere ike iguzo n'ebe ahụ, ma ọ bụ bịa nọdụ ala n'ebe a ụkwụ m dị. Ọ bụ na unu esiteghị n'ụzọ dị otu a gosi na unu nabatara otu onye karịa ibe ya. Nke a gosikwara na unu aghọrọla ndị na-ekpe ikpe nwere echiche ọjọọ. Geenụ ntị ka m gwa unu, ụmụnna m, ọ bụ na unu amataghị na Chineke ahụpụtala ndị ahụ ụwa gụrụ dị ka ndị ogbenye, mee ka ha bụrụ ọgaranya site na okwukwe ha.
ka ha ketakwa alaeze Chineke ahụ kwere nkwa inye ndị hụrụ ya n'anya. Okwu nke ozọburu ụwa. Anyị kwuru sị, abụ m ihe nke ụwa, onye ọbụla na-eso m ga-enwe ihe nke ndụ. Anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Makidere. Jesu hapụrụ Anataya bịa si n'ụzọ ọzọ gaa Sidon ma naghachi na osimiri Galili, wee banye n'ọnụmara obodo 10 ahụ. Ndị mmadụ wee kpọtara ya otu nwoke ntị chiri na nke na-adịghị ekwu okwu. Ha yọọ Jesu ka o bikwasị ya aka ọgwụgwọ nsọ. Jesu si n'ebe anwa igwe mmadụ nọ kpọrọ ya wee pụọ ebe naanị ya na nwoke anwa nọ. Jesu wee runye mkpịsị aka ya na ntị, bịakwa bunye asọ mesụ n'ire onye ogbi anwa. O wee lee anya n'eluigwe sụọ ude si nwoke anwa, Efeta, nke isi ya bụ ghere oghe. Ngwa ngwa ntị nwoke ahụ wee meghee, ihe kedoro ya n'ire wee tọyapụ. O wee kwuba okwu nke ọma. Jesu nyere ndị nọ n'ebe ahụ iwu ka ha ghara ịkọrọ onye ọbụla ihe ọbụla banyere ife a. Ma mgbe ọ na-agwa ha ka ha ghara ịkọrọ onye ọbụla bụ mgbe ha na-akọsasị ya n'ebe niile. Egwu jidere ha bụ ndị nke ahụ, maka n'ihi na ife ha fụrụ n'anya apụghị ịkọwa ya. O meela ihe niile nke ọma. O mere ndị ntị chiri ka ha nụba ife, bịakwa mee ndị ogbi ka fa kwuba okwu. Ozi ọma nke Onyenwe anyị. Fada onye nkụzi anyị na seminarị, Fada Juwike, due respect. Fada Ịma, onye isi emume, ekene gị. Ndị ụka niile, otito dịrị Jesu Kristi. Anyị gbakọnatara ọnụ tata ka anyị chụọ aja misa, ka anyị kene Chineke maka odudu na nchedo nke o nyere anyị na izuụka gara aga wee kpọbata anyị n'izuụka ọfụ anyị nọ n'ime tata. Anyị wee na-celebrate the 23rd Sunday
ụka nke 23 n'oge na-adaghị n'emume. Ife ọgụ nke mbụ site na akwụkwọ onye amụma Aịzaya nke ịbụọ site na akwụkwọ ozi James dị asọde na oziọma bụrụ nke Mark. Ịchịkọ ihe ọgụgụ na-atọ a ofu ajụjụ ka ọ na-ajụ anyị niile nọ n'ụlọ ụka. Ajụjụ ahụ ọ na-ajụ anyị bụ, what is my relationship with my neighbor? Kedu ka m si emeso gị nwa omume? Kedu ka m si emeso Chineke omume? Kedu ka m si emeso how do I put it, ndị ihe na-esiri ike, kedu ka m si emeso ha omume? Anyị jee n'ife ọgụ nke mbụ, anyị afọ ife mere n'ife ọgụ nke mbụ. N'ife ọgụ nke mbụ, the prophet Isaiah was ministering to his people, to his brothers and sisters, calling them back to Yahweh, calling them to remember the covenant with Yahweh. Mana ka ọ na-agwa ya o nwere ife nọ ha n'ihu ozugbo ozugbo. Kedu ife dị ife anwa? The mighty king of Assyria was about to invade them. And ka ọ na-akwado n'ụsọ ha ọgụ anwa, kedu ihe na-abịa ha n'isi? We are finished. And ka a na-asị we are finished, who do we go to? What should we do? Then eze na-atọ bụ eze na-achị ha mgbe anwa, eze a na-akpọ Jotham, Ahaz, and Hezekiah. But prophet a wee je gwa ha, you do not need to rely on any human force. Go to God. Ka anyị na-achịgakwu Chukwu. Anyị ochezọ na nkwa Chukwu kwere anyị na the book of microphone onwe ka o si ha.
ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke nna jike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya mụ emeghị eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbu ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontus Pilate, ọ taa ụfụ, ọ nwụọ, enie ya, ma o bilite n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgo n'eluigwe na ọ n'aka ndị Chukwu Nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik,
ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ mmatụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwerenụ. Dị nwe na Jesu Kristi eme n'ihe niile ọ dị mma, mee ndị ogbi ha kwuo okwu, ndị ntị chiri ha nụba ihe, ndị dara ngwọrọ gaba ije, ọzara jupụta na mmiri na-ehu ehu. Ka anyị werezi okwukwe kpọkuo ma yọọ enyemaka ya na mkpa anyị dị iche iche, ka nke arụ ka nke mkpụrụ obi. Mmadụ ịnọ. Onye mere n'igwe na anyị. Ekpere ime obi. Anyị chetakwazị maka Joel Kosor, onye a na-ayọ maka ezumike mkpụrụ obi ya n'ụbọchị taa. Ka Chineke nye ezumike ebe ebe. Chineke nna pụrụ ime ife niile, onye mere onye ogbi ọnụbụ ihe kwuba okwu, anyị o were okwukwe bute onwe anyị n'iru gị n'ụbọchị taata. Mee ka mmekọrịta anyị na gị na ajamisa nke ụbọchị taa wetara anyị ịdị mma zuru oke ka nke arụ ka nke mkpụrụ obi, ọ kachasị mmekọrịta na anyị bụ otu n'ime gị site na Kristi dị nwe na anyị.
kelee ya. Yọbanụ ụmụnna m ka njem unu na-achụghị asọ Chineke dị ike niile nara nọ. O Chineke, onye ntọala ndị ji obi ọcha na udo efe gị, site n'oke anyị na-eketa n'emume ihe omimi nke a, biko mee ka ozigbo ofufe anyị jikọrọ ọnụ n'efe gị bịaruo n'ihu ebube eze gị, ka o wetara anyị ikwudosi ike na ịdị n'otu site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Wenite n'obi enu. Chukwu anyị ekene. O kwesịrị ezi, bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene n'oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile edo ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị ọma niile nke n'igwe na-etebego oge niile na ukwe n'aha ekwe. Ebube gị
anyị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọkwudo onye ndị a site n'ikwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edunye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara ndị anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-abụ ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosi site n'ọnwụ gị. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka adị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeanị arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gaziri ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị otu Kristi na-ekwere gara aga kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu Nna anyị nọ n'eluigwe, n'ụtụtụ afọ ọchịchị ya, ebe uche gị n'ụwa, esi nri ya n'eluigwe, nye anyị taata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị gbaghara ndị mmehie, ekwela ka anyị zọpụta anyị na-arịọ gị ose bụ ọ na-ajụ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị weba na nsogbu niile. Were nchekwa dị nsọ na-atọ ya maka mbịaghachi ka zọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana ya na njọ anyị, kama nekwasị ya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Onye ọbụla metụ onye ya na-asị ya
nwe anyị Jesu Kristi onye na-egbochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, okwu gị na oriri nsọ gị na-enye ndị kwere na gị nri, na-enyekwa ha ndụ. Otu anyị si mezuo emume àjà nwa gị hụrụ n'anya, sikwa otu a mee ka anyị rite uru isonye na ndụ ya mgbe niile site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ ala. Otu dịrị Jesu. Second collection. Lee ọma Chineke nna mere anyị eze Jizọs, mama dịrị gị. Ya lee ọma Chineke nna mere m eze Jizọs, mama dịrị gị. Chineke nna mere m eze Jizọs, mama dịrị gị. Bịa lee ihe ọma Chineke nna mere m eze Jizọs, mama dịrị gị. Otodri Jesu. It's parish announcement. Memorial Mass announcement for, well, this is from the parish. We are deeply saddened to inform you of the passing of Monsignor Paul Jarvis. A memorial Mass in his honor will be held on Saturday and Sunday, September 14, at 5 p.m. at St. Francis of Assisi, St. Blaise Parish, located at 1081 North Strand Avenue, Brooklyn. Following the service, refreshments will be served. We invite you to join us in paying tribute to his memory and offering prayers for his eternal rest. Thank you for your support to the annual Catholic Appeal. Through your generosity, we have accomplished our goal. May the Lord reward you abundantly. Many, many blessings to all. Any money surpassing our goal will come to the parish. Please remember to pay your pledge. Religious education classes for children will begin soon. Registration is already in progress. In order to plan for our program, we are asking that you register as soon as possible. Monday through Friday from 9 a.m. to 3:30 p.m. at the parish rectory office. Please bring a copy of your child's birth certificate and baptism certificate. Our parish is offering classes for young and adults 16 and older who have not received all their sacraments, baptism, Holy Communion, and confirmation. Please contact the rectory for further information and registration. You are invited to join our weekly Bible study group to share insights, to deepen your knowledge of God's Word. Sessions which begin on September 17th are held in the rectory every Tuesday morning after the 8 a.m. Mass. For more information, call the rectory.
We would like to remind and invite all youth to join our youth group. Meetings are held after the Sunday 9:15 a.m. Mass. Sessions begin on September 15th. All young people are welcome to attend. Today we celebrate World Day for Grandparents and Elderly. Let us express our thanks for transmitting the faith to the next generation. We offer our good wishes and prayers for them on this special day. The grandpa here, they will know. I nekelu n'ụzọ pụrụ also, today is Grandpa's Day. Chief and Sades and the rest of them, happy Grandfather's Day. Not just grandfather, my grandmother's not here. Today, September 8th, there will be registration in the rectory basement after 9:15, 10:45, and 12:15 masses. Please be sure to read Father's letter in the bulletin. Today is the second Sunday of the month of September. But say ndina jana special blessing. So ndi choir, ndina put on for your blessings. Enyemaka dị n'afọ Onyenwe anyị, oseburu anụrụ arịrịọ anyị, Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, ọ dị mma na-eme mma onye ọma, anyị ekene gị n'ịfụnanya na obiọma gị n'ebe anyị na ọbụla dị na imere ka anyị dị ndụ na ndị dị ndụ n'ụbọchị tata. Anyị na-atụ ka ị nara ekene ji ama mbụ na ikpe isi ya na ebe n'aha Jizọs. Chineke nna pụrụ ime ihe niile, n'obiọma na okwukwe na obi umeala ka anyị jikwuru n'iru gị wee na-ayọ ngọzi gị na amara gị n'isi ndị nna anyị ndị ji wee wube ezinụlọ dị iche iche. Anyị na-ayọ ka ị gọzie ha, gọzie aka ọrụ ha, gọzie ndị nwunye ha, gọzie ụmụaka ha, gọzie ezinụlọ ha, were amara gị chọọ ha mma, gbaa ha ume na mbọ niile ha na-agba iji wee na-elekọta ezinụlọ nke ị hanyere fa n'aka. Nye ha ike nke obi ka nke anụ ahụ ebe ha na-alụ ọrụ ka ha wee na-akpata ihe ha ji anata ezinụlọ nke ha dị iche iche anya. Bawanye okwe ha nwere n'ebe ị nọ ka ọ ga-aba ha fesịa gị nke ọma n'ụwa ka anyị niile nwee ike ịfụ iru na iru na alaeze gị mgbe ụwa gasịrị. Ejisikwa ike ofu ma mmadụ ịbụọ ma ịtọ na-agabiga ihe isi ike n'ụzọ abụ n'ụzọ. Anyị na-ayọ ka izute ha, bịa were obi
ịdị mma gị chọọ ha mma ka ọ ga-abụ ịnọnyesiara ha n'ụwa a ha emerisi ọnwa dị iche iche nke ọbụla na-abịakwute ha anyị niile enwee ike ịfụ gị eru na eru n'ụwa na-abịanụ site na Kristi dị nwe n'anyị site na ayọ nke Maria dị asị na nke ndị nsọ niile ka Chineke ji ike niile gọzie chekwa ma nọnyere unu mgbe niile Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. So, our general meeting will today, about Samas, because everybody got quickly to the basement. I must say so where Uwakwa and the way he was for the rest of the evening can do it. So please, after the mass, we go quickly down to the basement. Onye ọbụla chedekwe that Saturday a na-abịa n'ụbọchị our sunshine, our own sunshine, si anyị bịa celebrate here with her. So all this Sunday, ị na-abịa gị gbara